Ụmụnne m na ụmụnna m elọta n'ụrụ ọnụ hụbụrechi ọ nwanne ọnụ nwaanyị mba nnọ awụchashialanụ m eyi ụmụnne m anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nnọ mza ya sị na mgbatara ya ose enyemaka na m werekwe vidio na gbotowara ya ụmụnne na ọ na-ejiele ya gaa n'ihu sị m na 6 years ago ka one woman ya mere ihe ọma ya nyere ya aka. The woman eji ahụ ya nyere ya aka in a way nwa ọ mụrụ n'afọ ga-enyere ya aka, mana the woman amụghụ nwa nwaanyị, ihe ọ mụrụ ụmụ nwoke abụọ. Ụmụ nwoke ya abụọ ha alụkwala nwaanyị, so ya nyere this woman aka. This woman ga recommend ya n'ihi ihe a ya mere nwaanyị ahụ, recommend ya to enyi ya nwaanyị na enwere nwa ume na obi ruru ala, wee kwuo toshi mata ya nwa oya ka o recommended ya nwaanyị nụntara. The woman asị ya ga like ịhụ ya n'ihi na nwa ya nwoke etuge nwaanyị ka ya eleme ya ga-enye aka tute nwaanyị na ọ gbagbolu onwe na nhọ ebe na ọtụteli nwaanyị ka ya eledele nwanne ya Dani etutele ọ like ya, nwanne nna ya etute ọ like ya, na ọ kpọtadele nwa ọka ya hụle ma ọka ga-abanye anya na ọ wote ka nwaanyị ashiri mee ya introduce to enyi ya nwaanyị. The woman ahụ ya like cha ya jie nwa ya nwoke so ka na ọgbanho na ndị niile etuterele nwaanyị ọ like na ya nwawu nne ya ọ bịa lee ka ya etutere ma ọkụkwa like kwe ka ọkwa na ọ like ya otu nwekwe and ọ ya nwawu dị ọkpara ọsọ nwa ya nwoke ferelo hụ ya like ya like kwanụ the man na ọ wote ya na di echiri lụ, ọ wote ha echiri lụ ka ha lụọ akwara di ntara lụcha. Nne di ewe ezigbo mmadụ, the woman wee ezigbote mmadụ, ezigbo mmadụ the woman tu eke ya ọ ya ka ya na di ebi. Naanị ya na di ebi na ọwụ 8 months o yara ime 5 months mgbe di ya si ya chọrọ ịhapụ Nigeria 6 years ago ka ihe mega. Di ya enweta akwụkwọ nwa ya na plan gawa ala bekee ebe a nọtara ka ọ nọ ya nwanụrụzie n'ụlọ ha ya na di ebi n'Owerri. Di ya so na before rent na-eme na expire na ya ga settle of fine send ya ego oge ji renew rent. Ruo na renew rent nọtara Adanne di ya kpọwazie na phone si isi ọdụkwa mma na ọ chọrọ irenew nwunye rent denwe n'Owerri wu n'ogo area Owerri ihe ha mege awụ ihe eji ọ na-ekwu Owerri ebe era ndụ na araba nkono ka o werere nwunye ta fine lady denwe na ọ na-renew ya rent before mara di ya change obi ya gwa ya si ya lawazie n'ụlọ ga nọrọ n'ụlọ ya jụọ esi ya nwa ga-alụcha di ga na village na village ka ọ hụrụ ya ka onwe ha mege onwe ha introduce to each other na enwe mgbe ya gwara na ya nọ village na ele ihe ọ ga-eji ga village ga gbotoro. Di ya gwa esi ya ekwucha na ya na ọ bụrụ na ọ ga-enupụrụ ya isi na ka ya mara na besides ọkwa na onye ka ọ ga-eji atọ ji ga nọrọ na village na ya na merụ na mma na ọ mee hụtiri ya ha ewute ya datin pụọ ka mma mụrụ ya si ya emenwewe obe mpa ya si ya eruwe were ha isi na ọwụ di ya ekwuola na ebe ọ ga-esendịkwa ego nye nwa aka enwe nke a na-eme ọwụ na village ahụ ọ chọọ ihe ọ ga-eme na village ma village na town na-enweghị ebe na-awụghị obodo ya ha ewute ya emechadenwe ike chata moto ga-ebulata ngwongwo ha nụrụzie n'ụlọ di ya na village n'ime compound side ka di ya side ebe di ya nwe ebe a nọ ka ya nọzi chọtazie shop na ahịa nọ n'obodo ha ebe ya na-ere ma ya na-ere condiments n'ọkwa n'ebe mgbe ụfọdụ nne di ejikere bịa nyeziere ya aka ahịa na gakwa nne di nọ ya na ya na-azụ ahịa ya nọ n'ụlọ di ya mụọ nwa anọ ntara. M nwere nwanne nna di ya ụkwanụ ọnkụlụ di ya agwa ya adịghị mma otu dị spirit energy the man na control ya like ya na ọ dị diabolic nke efe adịghị mana this man now na Adanne di ya rụ n'ezigbote mma ọ ya ka ya na-elekwanụ ndụ this man na otu this man shi ekwu na otu o shi eme ha na otu o shi akpaso ha agwa na ọ gịnị ga-ebute ọrụ na mma this man na Adanne di ya even though na ọnwụ nna di ya edochaghị anya ọ dịchaghị clear, ọnwụ nna di ya adịghị clear ihe ahụ na-agbagharịgharị ma na-achọ iri ya nso na-achọzi ifili na ọ ga-abịa were ya nna di by force ya gwapụ ọkwa gwa ya so gwa ya bịa ha bịa gwa ya na ya gaje ebe ya jụwa ya sị nwe onye dị kwụgadi ụgwọ polisi ya na eleke obi agwa ya na ụdị na ke nna di ka oke nwanne ka oke di n'ụdị gịnị kwanụ na ya wụ ụmụaka ka ọ ya amahụ na ya lụọla di ka ọ ya amaghị ihe nwaanyị nọ na di na-ekwesị ime na nke o kwesịrị ime na ọ gwụla this man egwee iwe
iwe agbala ya n'elu ọjọọ. Ya nọrọwa na nrọ one day hụ this man ka ọ gwara ya sị na ọ bụrụ na ya abịa rịọ ya na ihe mgbu ya ebidona na this family, na ya ga-awụ the next person. Ihe ọ bịara bịa gwa ya na nrọ. Ya etete na nrọ na mmadụ gawa ga meet the man si ya na ọ baghị uru ịbịa na-eshi ya ushi ahụ oshi gị n'ime mmụọ, na ụmụ agwa ya nọ na anya mmadụ na ihe ejighị nga na ọwa ọfọ na ogo na enwe ihe ọzọ. The man si ama ihe ọkọga na ya kama shi na compound ya zuzuru pụọ, ya lawa pụwara onwe. Na nwaanyị mba nnọọ ọ ya ka ya laruru, Adanne di ya kpọọ ya na fon bagidere ya si na eholo ọnkụlụ ya na-eji egwu egwu. Ọnkụlụ ya na-kwetere ha mgbe mpa ha nwụrụ. Ọnkụlụ ya onye ya kparịga na ya na-enye ya 3 days iji kpakọlata onwe ya ọnụ gaa rịọ ọnkụlụ ya ahụ tend apology, gbuo ikpere n'ala rịọ ya, cherekwe until ọ gbaghara before shi n'ala bilie. Ya sa ntị nụkwa ke ihe ya ga-emecha sị na ihe mekwara na gịnị ya achọghị ịma ihe ya as long as that man wesiri iwe. Ya so ngwanụ mgbe ya kpakọlata n'onwe ya ka ya mara ihe ya ga-eme. Nwaanyị mba nnọọ Mza ya kpọọ di ya sị na ọ bụrụ na ọhịa Adanne ya kwuru na no problem, enwe ihe nọkwanụ dị ya na the man na ọ bụ onye na ha na-eji eji oji, ọ bụ onye na-afront onwe like elder of that compound. Na ọ ganagharịọ ya arịrịọ mgbe gbaghara ma na-egbunu mmadụ anaghị ya, so ya zụrụ ihe gawa kama ya agaghị agba ikpe nwere enwe ihe nọ dị ya jụwa di esi ya emekwara nụ gịnị no na ihe mekwara gịnị na ọ hụrụ ya ka eloge na ya kpọrọ nwa ya gaa ụlọ ọgwụ na ikpe triticha nwatakịrị ahụ matụrụ ya kpọrọ gawa ụlọ ọgwụ. Ha na-alụga lụọ ebe 4:30 ọkwụsị ya sị ka ya na ahụ bekee mgbe ụkọtụ na ele ebe ya gara ya gwa ya sị na nwa ya ji ahụ ya kpọrọ gawa ụlọ ọgwụ. Nwaanyị ya bịa gwa ya na nwaanyị ya bịa gwa ya ya buru ụzọ hapụga nwa ya ga ahụ ga gwa ya na nwatakịrị ejikwe ha ahụ, gwa ya na ụdị gịnị kwanụ. Ọ sị na di ya gwa ya sị na o show concern na ọwụ na ọ gwara ya na the man na ịmakwa ihe ọ ga-ime, ọ gara inyekwa aka ọ mara na ma ọ na isoro ya gawa di shumeke sure na agara ya jụwa di ya sị na ọ mantụrụ that man na-checkmate ya. Di ya sị God forbid for what kwa ikwucha ka aha ga ya rịọkwanụ hụ that man. Nwaanyị mba nnọọ Mza ihe a na-eshota na-aga iji ihe gbasa nwoke a na-apụrụ ha ụka. Ya ga kosara mpe na mpe si ezere that man na ya ezere ya na ọkwa ya gagarịọkwa the man ya gakwa gagarịọ na ya gagarịọ the man ote di ya ekwetela na ọ ga-aga ịrịọ the man ya garịọ the man. Ya gwawa mma mụrụ ya sị na ya enweghị ike ịrịọ mmadụ ma ọ na-enwe ihe ọjọọ ya mere ụnyaahụ, na enweghị ike ịsị mmadụ biko gbaghara ma ọ bụrụ na ya enweghị ihe ọjọọ ya mere that person, na ihe ọ pụtara wo ịadọlaiz mmadụ na ya ga-emeli ya na onye ahụ awụghị chie. Mme ya sị ngwanụ ọwụ na o doro ya anya na enweghị ihe o mere, ọwụ na otu o shiko igbo otu o shiri mee n'ime onwe nwe omehụ ihe ọzọ na-awụ na-eso na ihe na oke ore mmụọ ya si ya galarịọ no problem. Ha nọcha ya elu na nwaanyị mba nnọọ Mza ruo otu ụbọchị nwa na-elekọta mma ya because ụmụnne ya niile apụchala, nwa na-elekọta mma ya akpọwa ya si ya na ntị na mma eji ha n'ihi na vileji ha na vileji kemma anụketere vileji ụmụnna ya na ndị di enụketere. Nwa na-elekọta mma ya akpọwa ya na fon si ya ntị na mma eji ahụ na oyi magidere chiegwu ya sịrịli ya were oso were ije n'ụkọtụ ya gwa nne di ya sị ka ya gba oso gaga eleta mme na asoji ahụ. Nne di ya sịchi ya gbawakwa biko ya gbawakwa ya ekelekwere na ya ga-eletacha mma ya lo. Na nwaanyị mba nnọọ ka ya lụtara ọnkụl ya ha ajụa ya na nne di ya na ọnkụl ya jụa nne di ya sịso o ruole nke na nwunye nwa ya gaji ọsọ sị ya na-abịa koro akpa ọsị ya ga na o ruole nke nwunye nwa ya ga-ebu ọsọ buru akpa ụmụ agbọbịa ka ugbu a buru akpa na ya ga hụ nne na nne eji ahụ ya na mgbe emegede kọl na ya ajọsọ nụrụ n'ihu ụlọ ya na-ele ihe ya na nwunye nwa epetere okoro akpa pụọ nọ 2 days ọ dị comfortable na ọ gara ele nne o verify kwa dishon ọ lara ụmụnna ya n'eziokwu ụgwato ya n'ala ya na-ele this man ya sị mba ihe na ọwa ịghọ ọnụ ka ọ ga ka elere ọbụ nne di ya ka ọ gwaga ka elere ya hapụrụ ya okwu ya na nne di ya. Nne di ya gwawa ya sị na ọkwa orube mgbe ọ ga-ewepụrụ ya anya na compound ya nọ ndị ụmụ ya ndị ke nwoke na nwunye ha bicha oji bekee na ele ka mụta ya na nwunye nwa ole ka ọ mụta nwunye ishi agaga na otu esi elu gị nakwa orube mgbe ọ ga-ewepụrụ ya anya na compound ya na di ya na ọkwụkwụlọ kapụ ya n'ọnụ na nwatakịrị ya lụrụ nne na nna ya rụ ndụ o biliesi aga hụ ndị nwe na ọwụghị ihe ọjọọ na ihe nne di ya sara nwoke. Obiọma kpacha anya nwaanyị mba nnọọ 3 days after nne di ya gaga na bathroom mmiri agbụchara ya akpọ isi n'ala problem ebido nke a ka a na-ebugharịwazie nwaanyị a na ote ya na-agwa m ihe mgbe na nne di ya
ihe isi ọhụ ọ kọrọ na tiles mere ya na-enweta skọskọ. Nne die ya masị nne die atọnụzie against her, this aggressive, nwa na-emezi nwa mfemfe ara. Enwere dọkịta na-abịa ele ya sị mba, nọọ n'ihi nwaanyị na ka eji nọrọ na compound, nọọ n'ihi nwaanyị a ka ejiri kwere di, in fact nọọ n'ihi nwaanyị a, nọọ nwaanyị a buru anya buru ụzọ hụ ya n'anya, like ya na ya agaghị agba ya nkịtị, ya atọ dịka ahụhụ a, very aggressive. O buru ihe like this ọkwa ya, o mee ihe ọ na-emebishi ihe, telivishọn nkọwa na nwere nwoke na-abịa agba ya ọgwụ, ọ gbaghala ya ọgwụ, o deduru na nwoke ahụ agbazi ọgwụ, ọ ga-ededugide ooo, iri nri sef ọbịa nọrọ ka onye, mgbe ụfọdụ nọrọ ka onye nwụrụ anwụ, ọ gaghị akpọta anya kpum. Ya sị mba na ọgwụ agụba egbu dis woman egbu. Ya kpọọ di ya na fon gwa ya sị na ka hapụ ị na-agba nwaanyị a ọgwụ, na sị hapụ wawa ya na ya ga-akọntrol, ya ga-edinwu na ọgwụ a na-agba ya shote na-agba ya ọgwụ na ọ ga-ashọt ya brain, ọ ga-anwụ ngwa ngwa. Di ya sị ngwanụ na ọ ya na dọkịta na-abịa di ya na ọ bịa ọgwụ ya na ya gbaziri mma ọgwụ ahụ na ọ wote ya eshiri nne di enweta ihe onwe bido ihe inye nsogbu, na ọbịa igbo dore na agba, ọbịa igbo shiri mgbe ụfọdụ ọ chọkwara echi ọ ga-achị ya nụzi nne di ya wozie onye dị mad. Everyday ekuchie gate ka ọ hapụ ịpụ, because ọ pụọ ya ga-etu ga kpọlatakwana ya, and ọ pụọ ọ na-emebi ihe ka ha hapụ ịkụgbu ya n'aka. Na ọ wote nne di echi nweta problem ahụ, ya eburukwana ya na ịga n'elu ya. Ada ya nwaanyị sef anọdụ ha anọte ya sị ka ọ lọta ka bịa leta mme, ọnụkwana ha ajụtụda ese mme, ọnụkwana ese ndịtada ego, enweghị uru ọ bara. Naanị onye ya ọkpọ nkọrọ ya na ya bụ na-akpa nkata ya sị nụkwa elu dịka nwa mmadụ mụrụ ihe ka na mmadụ nwere ike ịdị against nne na ụdị a, ya gba nkịtị. Ruo otu ụbọchị ya hụrụ mgbe ọnkụlụ nna di nwanne nna di ya ka arụrụ ala ya na-agwa m, mgbe ọ kwara nne di ya ahụ aka, nne di ya daa so ukwu n'ala, ya etie hapụgakwa ya sịga rush ya ga kulite nne di ya, jụwa the man sị leto ga-esi akwa aka dị nwaanyị aka na like this, ọ ma na nwaanyị eji ahụ ọ na-emebu ote mgbe nwaanyị a ji anya ya, ọ na-akros ebe na ọ na-abịa n'ụlọ ya, ọ na-abịa keta ebe a, ọ na-abịa ebe a, eleghị o ji kwa anya aka ọ kwara, ọ chọrọ imere ya ahụ. The man agwawa ya si ebe ya wee ohu agbara agba dịnwe ngana na ya arụ ọrụ ya ọfụma, na nwaanyị a trespass ha next time na ọ wozu ya ka ọ gaba iburu ya. Kpọrọ nne di ya elowe, kpọọ di ya na fon kọwara sịlekwa ihe mere nụ. Di ya agwawa ya si ya na ya dị stupid, na ka ebe ya nọ mgbe mma gawara ebe ahụ, ka ebe ya nọ mgbe mma the other day ya information nweta na o gughere gate pụwa a na-etu ya, na ọ na-etute ha mma ya that day, na that day ka marriage na-ewu, na ka ebe ya gawara. Ya jụọ sọ ihe o nwere ikwu na ihe o nwere ikwu na ihe o nwere ikwu, ihe ugbo ọkọga nga ugbo na ihe o nwere ikwu. Yes na ihe nwere ikwu na ya gwacha na ihe ọhụ na-achị every time ọ kpọrọ nkụli ahụ n'ọnụ, every time ọ kpọrọ nkụli ahụ n'ọnụ na ihe otu nga na etute ya ga-ahụ isi ya. Ya gwawa di ya sị nakwa ma na marriage awụhụ by force. Di ya pọsọ okwu okwu ọ jụwa esi threaten gị, ya sị na oye threaten gị, na ya sị ka ya jụọ ya nakwa ma na marriage awụhụ by force. Ọ kwadoro ya anya ya sị ọkwa ka ọ wọchị ọnụ ya ọfụma ọfụma, na ihe ya mme ya wụ nne di ya, na ọwụ ya mụrụ ya n'afọ ya, na ọ mụrụ nwa, ọ nwere ada ya nwaanyị kwesịrị ị na-abịa eleta mme ya, ọ nọ some days ya ala, ọ naghị abịa, ọ naghị ajụ ese, na ọ ya nwa na ihe niile mme na-eme iwu ndị ebu na ahụ nga na mme na and ihe hụrụ anya nwere ebe that woman na ọtọ nụkwala ya, na o ji aka ịtọ ọnụọ ya, na ha ga-asọta onwe ha. Ihe a sị ka ya jụọ ya ọkwa ma na marriage na ọwụhụ by force. Di ya ekwuzighị okwu, ọ gbanyụọ ya fonu na ntị, ya gba nkịtị. Na nwaanyị mba nọ nza ruo otu ụbọchị that girl ya na mma ya nọ akpọ ha ya na phone again, na mma ya na ahụ mege na ọ dị down. Ya rịọ one nurse na-abịa eleta cheki mma ya BP si ya biko na otu ọ nọ off na ya ga-enye ya ego, na ọ bịa nọrọta wit nne di ya ka ya rọsha ga-ele mmaki ya, na ọgwụla nwaanyị mba nọ na ọgwụla ofensi ya kọmitiri. Di ya kpọọ ya na phone na elebe ya na ya mahụ na ọnkụl ya hụrụ mgbe ego akpagaji ejikere hapụga, kpozie ada nne di ya na fon, ada nne di ya mmiri fon kpọwa di ya so ọkpọ nwunye ejudele ebe ọ gaji ugbu a. Di ya kpọwa ese ele ebe ọ na-aga na ọ nọ ndị road na-aga ka ebe ọ na-aga. Ya gwa ya sị ya chọrọ ịrọchi ga ele mmanya na mmanya eji ha ahụ. Ọ jụwa sị onye kwere ka ọ hapụrụ mmanya, ya gwa ya sị na nọọsụ a na-abịa echeki ya BP na ya chọrọ ya obere ego ka ya na mmanya nọrọ ka ya rọchi ga elekwenụ mmaki ya. Di ya nọrọ ga-asị ote ya na-ekwughị ugbo na ya tọọ nọ back na laghachi back to the house. Ya jụọ di ya sị maka gịnị. Di ya sị na ya gwachana ihe ya gwara ya na ọ bụrụ na ọ ma na isi ewu ka gbanite na ọ laghachi back otu n'ugbo ya na o filikwere na ọ lawa naanị ya ga-ama ma ọ lawara
ya gakwa n'iche ahụ chọrọ ịga ya ga-ama ma gawa ya gwa di ya so onidi ịma onidi ịgba afa onidi ndị na-akpe ya ikpe na-enwe ihe na-eme gị na-eme n'elu ụwa ụtọ ọsị atọ nọ na-alawa ya atọ na ọlawa na ya nwa nwakwana ya ya na atọ na ịlaghachi ebe a ga-eburu ibu ya di ya sị no threat karịa too much with marriage no threat nọ na too much with this marriage na ihe sọrọ ya eme na ihe ya gwaga ya atọ nọ lawa ya gawere onwe ya bịa na-aga ga-aga kporo mmanya gawa ụlọ ọgwụ rute n'ụlọ ọgwụ gbaga vidio kọl kọnekt ya di sie lee mma mụrụ ya na ya na ya bụ na hospital na ole mma mụrụ ya na here ya mkpa mma ka ya na ya ka ọ dị ya ngwa ngwa dị ya oke n'anya ịnụ ifu ndụ na mmanya ji ahụ ya gwara na mmanya ji ahụ ọ jụghị dị esele otu o mekwara ihe dị ya mkpa ya laghachi ga-aga elewe mma ka ya na ole ya na mmanya na ya nọ n'ụlọ ya sị ka ya gwa ya na ije ya gara ya na onye na-agwa ya nye infọmeshọn gwakwala igbo a osogotu na oso ya pụtara ya sị ka eji ya elekwe mmanya na hospital bed na ọnga drip di ya agbanyụọ fon ọsịdụhụ nyedoro oge nwaanyị fon ka ya mara otu o mere ọsịdụhụ oge ole otu o mere okpo ha ya again till 1 week agacha di ya kpo ha na phone then the woman na-abịa wetara the nurse ahụ na-abịa enye mmanya ọgwụ na-abịa treat enwezi ego na ya n'aka di ya kpo di ọ naghị epik ya kpo ya ọ naghị epik ya kpo ya ọ naghị epik ya kpo ya ọ naghị epik di ya nọrọ ga-agwa ya sendere meseji na ya ga-alọta krismas ya krismas alara gara aga na ya ga-alọta December na ya tọlọta December ka ya mara the next thing to do ọ ya ka di ya lụrụ nwaanyị mba nnọọ hụ ihe niile mere na hụcha everything ihe di ya meziri wụ na ya chọrọ ka ọ ṅụọrọ ya iyi na kemgbe 6 years ya jiri gawala bekee nwaanyị mba nnọọ ya na-aka akụkọ ya 6 years ka this man pụrụ ime ya arụ ya mụọ na nwatakịrị ahụ nọ 5 years and na kemgbe ya ji gawala bekee na-enwebe nwoke ọzọ kọrọ soro ya ụkwụ na ya chọrọ ka ọ ṅụọrọ ya iyi na ọ ṅụghala iyi ahụ a continue the marriage ya elegide di elegide ya sị ngwanụ nsogbu anụ na ọ bụrụ na ọ chọrọ ka ọ ṅụọrọ ya iyi na ya ga-aṅụrụ ya iyi na ya ga-akpọ ụmụnna eme ụmụnna ya involve enwe amara ebe o du ya gaje ịga ṅụọ ya wụ iyi di ya sị mba na ọnkụl ya ga-ebiga ya gbara ọ ga-aṅụ ya jụọ esi wich ọnkụl na naanị ya nwere ọnkụl ọka na nga ese na plan ya na ya abụọ ha chọrọ igbu ya di ya sị o na ya gwaga ya na ya chọrọ igbu ya na ya chọrọ igbu ya na ya chọga excuse ya ga-eji gbala ha ịga ṅụọ iyi ya gwa esi ya chọgaghị ya gbaga ha ọsọ na ya ga-aṅụ iyi ahụ and ya chọrọ igwe na ya ṅụchi iyi ya na ya ga-alawa nakwa ma ọ dị agwa na ya ṅụchi iyi ya alawa na ya sị ya ga aṅụ iyi mana ndị nwe ụmụnne ga-eduru ya kwụrụ nga ya na-aṅụ ya wụ iyi and ya onwe gakwa aṅụ na ala bekee ebe ahụ ọ nọ na ọ wụkwala na onwe nwaanyị o metụrụ aka n'ihi na ọ mmadụ ka ya na ya abụọ wụ marriage ha nọ n'ime enweghị ebe ọ signed that nọ naanị ya ga na-eme naanị ya nwere right ikporo nwaanyị ọzọ lakpuru na-awụghị nwunye na ngwa na ya na ya abụọ ga-aṅụ ya wụ iyi di ya sị na onye emere ya involve na ya nwoke na emere nwaanyị ka o die mana emeghị nwoke na nwoke ga-awụrịrị nwoke ya gwa ya sị oke ọhịa ọnkọlọ ya gwere na mgbe o jikere na ọ dị redi na o mee ka ya mara di ya nọrọ nga agwawa ya si ihe ewu ihe yetuge na ya ga-ahụ ya n'abalị a ihe di ya na-emebe before ọtụtụrụ ya gbuo ya ilu ji mmiri somebody na-ahụbe nwunye anya kemgbe 5 years and gbuge dotie anya kọọ ya ihe awụsa kpụrụ tinka ya buru ihu ya ote ahụ nụnụ pụta n'ọkọtụ buo akpa ya di ya gbachie hụ zote nwebi ya gacha ya gwesị na ọ kụcha na nne ya ka ya lawa n'ụlọ nne na nne di ya gwesị lawa ka ọ bịa ha hụ ihe mere n'ihu na-abịa jụọ ya ha hụ ihe mere n'ihu na-abịa jụọ na ejikere ka eteke ya out ya sị di ya na ọ bụ iteke out kwesịrị ịbịa first ka ọ wee kọ ihe kwesịrị ịbịa first na onye na-ahụbe di ya nwunye ya kemgbe 5 years ọ lọta na a ga-aṅụ ya ga-aṅụ iyi kemgbe o kwere lọta taa ka ọ pụga ọpọ 2 days ọ lọta ya na afari from hotel to hotel na-agwa ya na ya ekwesịghị imetụ ya kọntị ya dị sure that ya dị file beghị onwe ya sị nsogbu anụ finally o gbuola ya ilu na ihe ahụ na ya na obi ọ chọrọ ime na ya eme na ya alụchana na ihe ga-eme ka ya kọntinu ta nga ọdọ lọtara olekwe mmanya mgbe ya gwara na ya ga-alarịrị ọ gbachikwu ya ụzọ o kweghị ka ya pụta na ya nọ n'ime ụlọ di ya ọ zụta ihe o wetara ya n'ime ụlọ ọ pụọ gbachie ya na-ele ihe ozuzu gị gba ya nkịtị ọnụkwanụ ga-ahụte mmanya shi adị agresiv mmanya kwanụ nọọsụ ahụ na-abịa aleta mmanya ụzọ onye ọkpụga eme ya ga-diga ga-azụta ya ebutere mmanya bịa ekpuo ya n'ala ma ele ọ naanị ya ma oteda wuma na-eshi eriri sọsọ ya ma ote na-eshi enye eri ọ bịa gwawa ya si ele ya ote ka nwaanyị shi awụfugede ori ori ga-eri ahụ arịa like this na ele ote ya na-eshi enye eri ya ele ya because of nne di ya ọ gwa ya gwa ya sọ ọ gbaghere n'ihi ụzọ na ya ga-enye dị woman nri ọ gbaghe ụzọ ya pụta buru dịrị n'aka na-agba egwu agba uri maka mmanya ahụ laikiri ile nga ya gbago uri ya ga-agbago uri obido chịwa na-acha ọ ga-achịgide ya were nri ahụ n'obi ige si ya ngwa ya bụ eriwo n'ote ya na mmanya ya ga-eri na efere ahụ da woman na ga-eri ya na ebe ọ na-erikọta nri ọ sị di ya ebido bewe
sị ya na ya dị sorry. Mana nwaanyị mba nnọọ na ọ dịla late, na di ya kụrụ ya nearly na ọkụkpọole ya anya, na anya ya ọbara gbakọcha ya n'anya, na ya gwa ya sị ya ga-alarịrị na ọ prepare onwe chọọ onye ga-abịa ilekọta mme ya, na ya alụchana, na ya na-alụgazi. Di ya na-arịọ ya, ada nne di ya na-aba agwa di ya na ọ sị na ọ na-alụgachi na ụmụ nwaanyị juru eju, na ụmụ nwaanyị juru eju, na ọgịnị dị nọnsensị ọgịnị. Ya nụrụ nga ana ya sị ya ga-alarịrị na ya ga-alarịrị. Di ya ajụ na enwe ebe ya gaghị, ya chọọ ka ndị ọgọ ya hụ ihe ya ebu na ya gwa di ya so o mechana ihe ndị ọgọ ihe nwere ike ime. Na mma ya mụ anya na-ele ya mgbe ya gara live, na-eji ya mme ya na hospital bed, na o lee ya na mma ya eji ahụ. Ọ sịdị ha ọgọ ele otu i mere. O nwekwanụ mgbe o mechara kpeghachi ya nwa jụọ ese ele otu mma ya mere, na ọwụ ndị ọgọ o filiri na ha ka ha na ha ahụgwere ya hụ azụ ya na mmiri ogwure, na ya galarịrị na ike marriage na ọgwụle, na ọkọcha ihe n'ugbo mgbe ha na plan laghachi back ka ọ pụrụ apụ. Ọ nọrọ 5 years and ka ugbu a na ọ laghachi nọ 10 years, na ugbu a ka ya ghọtara ihe nwanne nna ya jiri kpọọ ya ohu agbara agbadenwe, na ya agbalịala na ọ chọọ onye ga-elekọta mme na mma ka eji ahụ ka ya laga elere mma ya na marriage na ọgwụle ya na-alụghachi. Na otu ọ lọtara ugbo ya kpọrọ ụmụnna bịa nara ihe a kwụrụ n'isi ya, na ya ga-aga ripọtụ na welfare na ya na-alụgazi, na ya bịa were ihe ya kwụrụ n'isi ya, na ya achọzi. Di ya rịọgide mgbe o kpọzi ụmụnna ya bịa ya efile na abịala ha iwere, ma na ha bịara bịa ịrịọwụ arịrịọ, na ha bịara ịrịọ na ya dị sorry. Even na ọnkụl ya ha eso na ya dị sorry, na enwekwa onye nwoke nwunye na ala bekee obi ya na-aga na-eche ihe ọjọọ, eche ihe na-abaghị uru, eche na papa ya jụọ ya si mgbe ọ makwa na ọ ga ala bekee mkpụrụ obi ya ga-eji ike, ọ gịnị ma ekperekwana nwunye gawa ala bekee. Ọgba nkịtị okwughị okwu, kwugide ihe ahụ na ya si ya na-alụgachi. Mpa ya gwa ha datị na ya agaghị ekwuchitere nwa ya ihe a ga-ajụ necessary question. Mpa ya jụọ ya sị na ya ga-agbaghara ndị na ya echeki obi ya nye onwe ya time. Ọ bụrụ na ọ ga-agbaghara ya bịa lakwuru ndị di ya, kwa na ọ gaghị agbaghara nna na ha bịa were ihe ha kwụrụ, na ọwụ ya na ha kwa alụga nwa ya, na ihe ya wụ na ọwụ nna nwa ya, nọ ihe mpa ya gwara ha. Ha alawa. 2 weeks later mmadụ abụọ agara ha bịa sị na ha bịara bịa ịrịọ mpa ya na o chenjie n'ihe obi. Mpa ya gwa ya sị na nke nwoke ya na nwa ya sọtụ ọnwa ha, na ọwụ na tii na nwa ya ka na-efe n'isi, na ọwụhụ by force, na ha agaghị force nwa ya, na biko ha hapụ ya ka na nwunye ji ahụ ka ya ka chere otu. Nwaanyị mba nnọọ nza di ya alaghachila, ọ ka na-arịọ eshebe ya na-akpọ fon na ya nwakwa nọ n'ụlọ nna ya. Emechasị ya na mma ya miss gekwe na mma ya eji ahụ ya jụọ ya sị na what of mma ka ekwenụ, na ihe o ji mara ya nwa na mma ya miss gị, na ọ ya ma na ọ naanị ya na-enyewu mma ya nri, na ọ ma ka ihe we obiọma kpara ya n'olulu lụrụ after 5 years, na ya na di ya nọdụhụ n'elu bed ha n'odorudu ha ala kpa nkata ma ọ fọzikwa igwu egwu. After 5 years ọ lọtara, otu a ka ọ marịga o soro friends ya na-amarị 2 days olobe na-enye ya allegation that na olesi aṅụrụ iyi wee erute nso. Otu ọ gwaga ya ugbu a na mma ya na ọ naanị na-enye mma ka ya nri, na ọ mara na ihe mma ka ya na idikwere n'ụfọ, na ke ote mma ka ga-eshi edefine, ke ote mma ka esi ahụta gakwana ya onwe ya, ke otu o si hụta ya na mma ya laikiri ya, na o chetakwa na mma ya hụtere na iwu a ka o doro anya na love anọ dị ya, na ọ just lụọ nwaanyị because of gịnị pressure dị too much, na oke ulo danụ chọọ onye ọ ga-alụ ka o nwee ike chọọ onye ọ hụrụ n'anya lụọ ka ọ mara ihe na-aza respect. Na ya dị mbụ wuru ohu according to uncle ya, na ya ohu agbara agba, na ya alụchana. Di ya na-agwazi na ọrụ ka uju ịṅụ iyi ahụ tụga na ọhịa gbagara ya si yes na uju ịṅụ iyi tụga ya na-alụ aṅụga because o biri uncle ya gbara bịa were gbuo ya. Onye iberibe na-ama ihe gburu nna ya, ọ maghị onye kwara nne ya, ọ maghị onye mere nne eji somebody ya na nne ya bachara mba n'abalị, ọ maghị ihe, ọ jụbeghị ihe mere tiri mma ya na condition ahụ. Ọ na-asị ya ga nara such man na agbara ṅụọ, na ya lọta bịa ga chọrọ nwaanyị ga worship that man, na ọ wụghị ya nwa, na ọ ebe okwu na ugbu a nwaanyị mba nọ na ọ rịọkọtala. Mpa ya dela akwụkwọ using their village head send ara ndị di eze ha na ha gwa nwa ha nwoke abịa were ihe akwụrụ n'isi nwa ya, liberate nwa ya, set nwa ya free, na marriage ahụhụ fault before ya take action. Eji ekwele na ya nwa oji, so ya nwa na sị na by 2 weeks time na ụmụnne ya na uncle ya ha ga-akpakọ onwe ha ọnụ wee bịa nara na ihe akwụrụ n'isi, na ebe ọ weta esiri chọọ ya before that 2 weeks, na ebiko ya ka na-arịọ na everyday ka ọ na-akpọ 2 weeks for 4 days na to end. Ya sị m nwaanyị mba nnọọ na m judelu ụlọ na ọ wụrụ ṅụ ị ga-alaghachi, na ọ wụrụ ṅụ ole ihe ị ga-eme. Ụmụnne m ka enye m ọnụ m sị aga m abịa gbotere ya ụmụnne ka m hapụ ikwu, fat ka m hapụ ikwu garama, aga m agbotere ya ụmụnne enwe ihe ọbụla ha ga-agwa m, ha sị ṅụ laghachi, ha sị ṅụ nọrọ nwa gị na ọga. Nwanne m nwaanyị ihe m sị m ajụdele ṅụ mgbe ewele iwe, otu nwa nwaanyị ahụ ịtụkwụ ka ị ka tụkwụ di ya alọta enweghị any move
ụnụ ịmụta ọzọ ya ama ihe na plan ugbo otu emere na-ekogara ihe mgbe ọ laghachila back to ala bekee ya si yes ọ laghachila ngwanụ nsogbu na aga m agbatere ya ụmụnne enwe ihe ha gwara m ihe ọbụla ha sị m mee gị mee ya ọ bụrụ ma nwa nwoke m ote m nụ ngalugbo ene iwe nọ ma juru m obi ka m hapụ in fact ka m hapụrụ ụmụnne anyị kele ọ ga-aka ha mma n'ọnụ ha kwutọpụ ha dịkwana mgbe ekwu ha makwara nọ mgbe ọ na-ejiri their judgment is always perfect enwe ihe ha gwara m gị ime ihe ha gwara m ụmụnne m ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ